kedu maka ndị ọgọ gị? Ịtụgo ụtụ ụmụnna gị nke afọ a? Ọdịma ekelela gị Ugochukwu ike oku ajụjụ anyị na-ajụ ndị Igbo ka anyị na-ajụ kwa mgbe gị niile eme ndị Igbo anyị oge niile ịfụ afọ Igbo kama ọ ga-asụrụ gị Igbo ọ na-asụrụ gị Bekee esikwana ya ka asụbazie Bekee wanụ ọsụkọta ọgwa ya ọgwa gwanụ m ebe mmadụ ga-asụgide asụsụ onye ọzọ ga-ewe ka esugide asụsụ onye ọzọ sụkarịa nke Chineke ji jaa gị mma ụfọdụ obodo ndị na-amaghị ya asụ ma ọlị mana ihe anyị na-eme ebe a bụ iji asụsụ Igbo wee gbasa ozi wee gwa gị nke na-eme n'obodo ya bụ na ya abatago n'oge nzukọ ebe anyị na-akọwagasị ụmụ ihe megasịrị anyị aka ụmụ ihe megasịrị ka o si ada n'obodo abụ m Chizzy Ani Tobel na ebe a wee na-ebuba anyị na mba ụwa niile site na ibuba ihe niile nke anyị na-eme ebe a na YouTube iru ebe a ọkwa Kpakpando TV ya bụ Oyoyo Kpakpando ka ị ga na-achọ iru ebe a ga-esonye wee na-afụ ụmụ ihe niile nke anyị na-eme ebe a ka ị na-aghọta na ọ bụ Kpakpando bụ ebe a nọzi ugbu a ọ bụrụ na ijebe site n'ekwentị gị jebe ozugbo ebe ahụ ugbu a ka ịfụ ka anyị si eme ya ka ị na-anụkwanụ ka o si ada Amechi Ugwuele anọgoro ebe a na-ịkọwagasị ụmụ ihe niile dịka o si dị nna Amechi Ugwuele bụ nwa afọ Igbo ọnụ kara aka makwa ihe ekwe na-akwụ n'ihe na-eme n'obodo wee na-akọwa ya dịka o kwesịrị n'obodo ọ na-akọwa ya ọ na-ada gbụwai Amechi kene ndị Igbo nna m ukwu ekene gị Chizzy Ani ndị Igbo niile na-ege anyị ntị daalụnụ ana m ekene unu ekenesi unu rinne daalụ adịma anyị ga-agbapụ ya ọsọ ozigbo nke mbụ dịka o si eme bụ na onyeisi omebe iwu nke etiti nke unuma dịka ụlọ omebe iwu Senate Bukola ya bụ nke nọ na Senate Saraki bụ onyeisi ha o kwuola gbowai na ọ bụghịkwa Buhari na-eme ihe niile nke na-eme n'Aso Rock na ọ nọkwa n'isi ihe niile nke na-eme n'Aso Rock ọ bụ mmụọ kwuru ọkwa Senetọ Bukola Saraki ọ na-ekwu nke a ọ na-ekwu ihe gbasara otu ndị obodo Ghana ji bụrụ ndị Naịjirịa ụzọ ugbu a n'ihe gbasara ebe ndị mba ọzọ na-abịa eme ma na-azụ ma na-alụ ọlụ ọ ga-ajụrụ ya ajụjụ o wee kwube na o tee narị hawa na-ekwu na Buhari anọkwa n'isi ihe na-eme n'Aso Rock na ọ dị ka ewe ndị kpachiri ya na-alụ ihe niile a na-alụ na ọ bụghị yawa na-eme ihe a ọ dị maka nke a na-eme Ada Igbo nwaada Igbo kara aka bụ ọkammụta Ọbịageli Ezekwesili ọ nọ na taa wee si na ọkwa ịzọ ịchị Naịjirịa ya na-azọ na ya ebugharị ya na ya chọziri isonye ndị ga-agbachi mbọ ike ịfụ na anapụtara ọchịchị ya bụ na-anapụtara ndị na-achị ugbu a ọchịchị na ya hapụgodo nke ịzọgodo ọkwa nke a na ihe na-echu ụlọ ugbu a bụ ka a ga-esi gbaa mbọ ike ya esonyere ndị otu ndị ọzọ wee napụta ndị ọchịchị nọ n'ọchịchị ugbu a napụta ha ọchịchị na ka ha si achị adịghị mma ọkwa ọkammụta Ọbịageli Ezekwesili na-ekwu ya ndị ọchịchị nke Naịjirịa ha were na usoro ịbịa ya aka gbasara ka a ga-esi wee bunie ego ndị ọrụ ndị Naịjirịa ya bụ ndị ọrụ bekee bunie ya elu wee luo ihe dịka $300,000 ọ na-amara na kemgbe ka na ndị ọrụ bekee na-ekwu na atitielu ha ego na ụgwọ ọnwa ha na nke ha na-akwụ ha akwa dị ezu ha a na-eme na-eje kemgbe mana ugbu a ndị ọchịchị Naịjirịa ha ewere ya usoro ka eme ya ka ọ bụrụ iwu ka ndị ọrụ Naịjirịa ndị ọrụ etiti na-ana $30,000 mana
ọ bụghị chaha otu a maka na asị na ngalaba obodo dị na Naịjirịa na ha nyekwara ndụmọdụ na ọ ga-adị mma ka ndị ngalaba ọchịchị ndị ngalaba obodo dị iche iche na Naịjirịa nakwa ndị nkịtị ndị ọrụ nkịtị na-akụzi opekata mpe ya bụrụ 2,207 nke a bụ nke emegoro ugbu a kepụkewu na anyị na-anụkwa na-ekwu na ndị omebe iwu ejinara ọsọ na ije wee gụgodu nke mbụ na-aga nke abụọ na a chọrọ ka eme ya ngwa ngwa ka abịa ya aka ka eme ya ka ọ bụrụ iwu ka ndị ọrụ bekee ribe ego ruru 10,000 nakwa 20,207 dịka ngalaba ndị obodo dị iche iche na Naịjirịa nakwa ndị ọrụ nkịtị. Ozi ọzọ na-abata na-ekwu na mkpụrụ mmadụ na-abụ nwụpi n'ebe ndị otu ndọrọndọrọ nke APC pụtara iti mkpu maọbụ ịchụ nta ka a bịanyere ha aka na obodo Sokoto. Ofu nwata nwaanyị ka a na-anụ na moto ya bụ ụgbọala dịka esi akpọ ya ụgbọala kụrụ ya kụọ ya kụda nwa ntorobịa bụ gbara afọ 15 ka a na-anụ na n'ime ebe ndị mmadụ ogbe ebe a na-eme ihe a ka ya onwe ya dara wee na mmụọ. Ụmụ ihe a bụ ihe pụtagasịrị na obodo anyị dị iche iche na-abụ ka o si megasịa na mpaghara dị iche iche n'ala anyị. Ọ ya ka ị nụchara ihe a mana a ga-ebido ozugbo anyị bịaghachite azụ Amaechi Ugwuele wee na-akapịa n'ofu cheta na ị were ohere iso wee tinye ọnụ n'oge nke arụrụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 09902110009 maọbụ 09079110009 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ. Abụ m Chiza na anyị na-abịa. Ọ dị mma, ọ ka bụkwa nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya bụ ụlọ ekwurekwu bụ Igba. Anyị nọ na akara 109 na ụlọ nke iri bi ya bụ Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem. Ọkwa ebe a ka anyị gwere nwanne. Anyị ga-agbapụ ọsọ ozugbo anyị gwara ụnụ ụmụ ihe dịgasị anya megasịrị. Nke mbụ bụ na onyeisi ụlọ emebu iwu nke etiti bụ Ichie Bukola Saraki o kwuona na ọ bụghịkwa Buhari ya bụ onyeisi aka na-achị Naịjirịa bụ ya na-eme ihe niile a na-alụ n'Aso Rock n'ọkwa n'isi ya. Anyị rụtụrụ n'aka si na ọ na-ekwu nke a na-aza ajụjụ oge ọ tiri ọnụ n'ihe gbasara otu ndị Ghana ji buziere ndị Naịjirịa ụzọ n'ihe gbasara ka ndị obodo ọzọ si abịa azụ ahịa maọbụ na-alụ ọrụ na obodo mpaghara nke ebe anyị nọ n'Afrịka. Amaechi, kedu ka isi fụ nke a? Ihe a Saraki kwuru ọ bụ eziokwu? Nwanne m nwoke, Saraki kwuru ihe mere eme etu o si wee sị na ọ bụghị onye isi ala anyị na-afụ bụ onye na-atụzi aka etu ihe ga-esi wee na-eme n'obodo anyị. Ihe nji wee na-ekwu ya bụ na ọ bụrụ naanị ya kwuru ya, ma nwunye nwoke a nọrọ n'etiti mba ụwa niile wee kwuo sị, bịanụ ụmụ nwoke ndị obodo a, kedu ebe unu nọ? Na ọ bụrụkwanụ di m na-eme ihe niile na-eme na gọọmenti ya, na ahapụ di m na ihe aka dị mma karịa ka o si wee dị kịta. Ya bụ na nwunye a na-asị na ndị okenye nọ ewu na-amụ n'ọgbere si mana ọ gafeghị naanị mmadụ ịbụọ na ihe anyị na-afụ bụ aka enwe n'ofe dịka aka mmadụ na ọbụrụ di ya ekwu ya ka esi wee kwu ya, ewere ya ka na nwaanyị nwere ihe o kwuru mana ọ ma ihe ọ na-ekwu. Nke a wee gaa ịna-anya kịta ha na-eje ije ndọrọndọrọ, ha na-agbagharị na-achụnta na-eje obodo dị iche iche. Inekwu anya ị ga-afụ
na onye isi ala omego okenye ọ bụrụ onye ka nka ọ bụrụ ihe ọjọọ mụọ na ebe a na-ayọ Chukwu ka nka ruo ka o si wee ruo mana ọnọdụ ọbụla mmadụ nọ arụ ọbụla mmadụ nọ na ya nwere ụdị ọrụ nwee ike ịrụ onye a akanatago etu ọ ga na-esi wee na-etinye aka n'ọrụ etu ọ ga na-esi wee na-etinye echiche n'ọrụ abụrụzi ka ọ ga-adị n'oge mbụ o kwesịrị ị na-ezumike o kwesịrị ịdị na-ezu ike ọ bụrụ na a na-eme ihe ka esi eme ihe n'obodo anyị a nwa amadi a agaghị ịgafe naanị nke agba ọnọ kịta si ka abịa ọzọ maka na Igbo mmadụ ihe karịrị ya onye too ya n'ala ịfụkwanụ ka o si aga ije kịta ịfụkwanụ ka o si ekwu okwu ọnụ kata okwu ka a ga-asị na echiche na-apụ n'ahịa ihe a niile na-egosi ma ọ na-eme ndị mmadụ ga na-enyere aka ndị mmadụ a na-enyere aka ga-ahapụzi nke bụ nke kwuezie nke ha apụta asị na onye isi ala sịrị na ihe a ka ha ga-eme maka na onye nwa bụ onye na-afụ onye isi ala onye nwa bụ onye ya na onye isi ala nọ o nwere ụdị ihe ị ga-afụ ịmata na ndị na-asịsị mee ihe a na ha ghọtachaghị ka ihe si wee dị ka m gwa gị na-abịa n'ihe Saraki na-ekwu mba ụwa niile anyị na-afụ jikọrọ ọnụ ha ma ihe na-eme na agbata obi ha ma ihe na-eme na mba ụwa niile dị iche iche abịa na Naịjirịa anyị ndị ala ofesi ndị mba ụwa ofesi niile nwere ala nke ha nwere mpaghara na-anọchite ha n'ala be anyị o nwere ndị ọrụ ha bụ ị na-enyocha ihe niile na-eme n'obodo anyị a kedu ka ọchịchị si wee na-aga kedu ka mmadụ inwere onwe ya na ịnọrọ onwe ya si wee dị n'obodo anyị a kedu ka ihe gbasara ịzụ ahịa na mmadụ ịgba mbọ kedu ka o si aga n'obodo anyị a ihe a ka ndị a na-eme ha mechaa ha ewere ya wee na-agwa ndị be ha tupu ndị be ha abịa ka ha mara ihe na-eme ka ha zụọ ahịa ma ọ ka ha mekọ ha ga-abịa jụọ ha sị na mụ chọrọ ịbịa n'obodo a kedu ka isi wee fịa ha sị ya mba ejikwa na onwe ka obodo a si aga na onye isi ala ha mechakwa ka o si nọrọ na nka na nka o ebe a ka Saraki na-atụ aka na-asị na otu abụghị ezi na ihe ama kwụrụ ma eziokwu bụ na mba Ghana obodo anyị Naịjirịa n'ụwa kachasị eme ọfụma n'ihe ndị a niile n'ebe arọ ịtọ maọbụ n'ọ gara aga mana kịta mba Ghana abịa gafe anyị ha agafega anyị n'ụdị ebe ndị mmadụ ọ na-amasị ha ije ka ha jee bido ịzụ ahịa ma ọ bido tinye ego na akụ na ụba na imepe ụlọ ọrụ ka o wee bụrụ ya ka ihe na-aga aga gịnị kpatara ya maka na ha ghọtachaghị ịghọtago ma ọzọ dịka ịbịa bụ nchekwa obodo o nwere onye ga-abịasị ka ya jee mepee ahịa ebe a na-anụ ọgụ o nwere onye ga-asị ka ya jee mepe ahịa ebe nsogbu dị akọrọgbago na obodo anyị akọrọgbada onye ga-afụ eziokwu okwu asị ka ihe a na-esi ike ebe a na-anaghị akwanyere iwu ugwu ị ga-afụ ihe na-eme kịta ekwuru na ihe gbasatara onye isi mmebe iwu onye isi ọkaiwu na obodo anyị afụcha ha niile isi na ndị a na ha bụrụ ndị dịka ha ma ihe a na-eme ka anyị jewe ebe ndị ebe udo dị onye nwa bụ ihe na-eme na nka ya bụ na ndị anyị bụ ụzọ na-asa anyị jesibezie ike onye nwanụ ọ dị ma ọsọkwa bụ na nke mere bụ na ọkammụta Ọbịageli Ezekwesili nke na-azụ ọkwa ka ya soro chia ka a bịanyere ya aka ka ya chia Naịjirịa ada nwaanyị ọkammụta ọ sị na mba na ka ya ritugodu na nke a ka ya bịa sonyere ndị chọrọ ka achụpụ ọchịchị ma ọ bụ ka ewepụ ọchịchị n'ogodo ugbu a ka mara ka ndị ọzọ ọ ga-abata wee chia kedu ka isi fụ ihe a ọkammụta Ọbịageli Ezekwesili ịma na ọ dị nnọọ mma ihe na-eme a na-afụ ka o si eme na nwa mgbe ọtụtụ ụbọchị gara aga ka ha gbakọrọ ọnụ sị na ha ka ha bịa tụrịa ọbụbụ ha bụ ndị kparịta ụka ha bụ ndị na-azọ ọchịchị a wee bụrụ na onye isi ala ejeghị
wee sị na ya abịaghị maka na aka dị ya n'ọrụ na ya na-eme erika. Nwa amadi nke na-azọrọ ndị nche anwụ bụ Atiku Abubakar wee si mba ofesi o jere wee gbara ọsọ wee ruo wee bịa o wee sị na-ene anya na ya fọrọ onye isi ala wee sị na ya ga-ana. Ndị mmadụ na-asị gịnị mere, gịnị kedu ihe kpatara ọ ga-eji wee na o wee na-asị na ndị a unu na-afụ n'ebe a na ha dịchaghị na ya sịrị na ha amara ya na-eme mana onye ọ bụ ya na ya bụ onye nọ n'ọkwa na onye maka ya ga-ajụ ajụjụ ihe o megoro okwuo ya jụọ ya n'ihe ọ na-achọ ime okwuo ya ekwuo nke ya maka na ọrụrụta ụka a na-akọ ifugoni ya. Ndị ụfọdụ a na-ekwukwa ka o si wee dị ha na-asị na ụmụ amadi a na ha dịrọ ka ndị obi ha dị n'ihe a na-eme na ha na-achọ onye ha ga-emevọ na Atiku mere ọfụma etu o si wee pụọ mana ifugoni ya kịta na ọ dịghị ka onye chọrọ ihe ọ na-eme si na ya na-achọ ihe achọsi ya ike ọnụ kata osi na ya pụbago na ya anaghị azọzi. Gịnị kpatara o ji wee bịa na mbụ? Gịnị bụ ihe anwa mere o ji wee si na ya anaghị azọzi wee na-asịzi etu a ga-esi wee chịkọọ ọnụ mara onye a ga-adonyere ukwu wee nụsa onye nọ kịta wepụ ndị na-achị ugbu a. Ịma amanyenụ mmadụ amanye ya mee ihe ọ chọrọ ime ọgwa ya pụtara si anyị na ya na-azọ nwa nwere ndị kwenyere ya nyanwa etu aka o sikwa wee rie nụ anwa ka o sikwa wee chọọ iritu si na ya ma azọzi nke anyị bụ o na ya anụgo mana ihe dị na ya ọzọ dị ka ịbịa bụ na ndị na-ahazi ndọrọndọrọ abụ ndị INEC siri ya mba ahụ na onwekwu dịka na ijekọta na ịma na ịnaga azụ na ime ejezi si ya mba na ọma anachi azụ maka na oge iwu kwuru na mmadụ ga-awụsị ọwara agafego na a sịrị na mgbe a ga-ebinye aka fọrọ ihe erughị mkpụrụ ụbọchị 45 maọbụ dịka ya na enweghị ike isiri ịda azọzi maka na oge adịghịzi ka ha bịa tụgharịwa ji ebiwekwa akwụkwọ ọzọ wepụ aha gị mee ka oge eruru ya n'isi mụ anụ bụ ihe o kwuru mana ya ka ha na-agụ ya si ya na mba ahụ na ịmasịkwa na ime etu na ọkwa isi na ị ga-eji ije a ọsọ anyị pụtara ị ga-eri ya n'isi mana ọ ga-adị mma ka anyị nụ na ọ sị na ndị oyi ya na ndị ya na ya na-akpa nkata ndị anya na-akpa ụbụbọ na ha chịkọrọ isi ọnụ nyasị ha enebacha ihe niile anya si na ya ma ejezi na ya ahụsago ụwara mana dị anyị ị ga-akpụ na ya akpụ jesi anya kịta mgbe ọ na-azọ mmadụ onye na-eso di ya ma ya fọdụ kịta ọ sị na ya ma azọzi ọ na-eje n'ime ahịa na-eje n'ụzọ ọ pụtakwa na ị na-eje n'ime ahịa na-eje n'ụzọ chizi ọ n'ime ahịa na n'ụzọ ị na-eje bụ ana m asị gị na abịa na be anyị n'obodo anyị na ebe anyị nwere a na-ebinye aka bụ 10 dị ebe anwa kedu mmadụ onye ga-anọrọ ebe anwa nyochaa anya wee fụ na emeghọ mpụ megide ya kedu ndị otu ndọrọ ndọrọ ha ọ na-afịara ịfọdụ ebe ha nọ na mpaghara ebe a maka na ekwesịrị ihibegasị otu ndọrọ ndọrọ ka m gwa gị eziokwu ọnụ otu ndọrọ ndọrọ ha na ime obodo dị iche iche na Naịjirịa ka m gwa gị eziokwu anyị ma ndị ihe a na-eme kara obi anyị ma ndị ihe a na-eme nwere ike ịmịta mkpụrụ ị na-aghọta ọ bụrụ na asị ha chiba na ha ma chinwu ka m gwa gị o nwere onye a ga-ekwururigo n'elu mango ọ ghara ịghọta mango ọ ga-ata mana ọ erigo mango bụ isi ị ga-arịgo okedo onye a ga-esi nri bunye iri nri ama ekwu ya rie mana ọ isi ya bụ nri ka o ghee ka e wee rie ya ebe a ka nsogbu dị. Ọkammụta Obiageli kwesịrị si na ya anaghịzi azọ ọkwa ọchịchị nke Naịjirịa na ya chọrọ ijikọta aka ọnụ na-achọ ndị ọzọ ka ya wee chụpụ maọbụ wepụ ndị ọchịchị nke na ugbu a ọ dị ma ndị ọchịchị etiti edepụgoro ndị omebe iwu nke ala anyị akwụkwọ ya bụ ndị na-emebe iwu ọ dịjigo na ndị na-anọchite ya ka emee ya ka ọ bụrụ iwu ka ego a ga na-akwụ ndị ọrụ bekee na Naịjirịa bụziri 10,000 naira 3 ndị mpaghara obodo ngalaba obodo anyị dị iche iche na ndị ọrụ nkịtị ka ha a na-akụzi ndị na-alụ ebe a 1,000 naira 207 ka a na-ekwu ya ndị omebe iwu ejikwa n'ọsọ na ije
bidokwa na ịkpa alụ ka a ga-esi mee ka ọ bụrụ iwu ka ndị ọrụ bekee ribezie 10,000 naira 3 ndị nkịtị ndị ọnụ ọrụ nkịtị ribe 10,000 naira 2 ndị ngalaba obodo etiti 1,000 naira 2 na ụmụ asaa ka ndị nke a ga na-eri mana ndị etiti 10,000 naira 3 ka edepụrụ ha ka ọ bụrụ iwu. Chizi ka m gwa gị eziokwu ihe a na-eme na-atọ m amụ ma anyị ji wee sị na ọ na-atọ m amụ ihe o ji wee na-atọ m amụ bụ na ndị be anyị amarọ ihe na-eme ha ma ọ dịkwa ka ma ndị ọ dị ka ha ma ihe na-eme ha na-emeri ndị ihe niile gọọmenti nwe dị n'aka ha eburu ibu ikejie ndị be anyị narị ndị ihe niile gọọmenti kpara ihe ha nwere dị n'aka ha erughị otu nkeji n'ime ya mana ihe niile bụ ihe ga-eme ka ndị be anyị nwetata onwe ha o nwere ihe ndị ha ji wee kpọrọ ụlọ ọgwụ ndị mmadụ ụlọ ọgwụ ọra o nwere ihe dị ebe ahụ ọ bụghị ọgwụ ọ bụghị ndị nnekwa arụ ike ma ọ bụ ihe eji arụ ya bụ ọrụ bụ ihe dị ebe ahụ ụlọ akwụkwọ ndị ọra ọkwa etu anwa ọkwa kịta mụ na gị na-ekwu na ndị mahadum ka nọ na abụbụ ọrụ ọkwa ndị JOHS nọ na nke ha abịa ndị gọọmenti a na-asụ sọsọ oyibo na-enwe abụ ka ha nọkọ anọcha ana mana ọ bụrụ nke ha ndị omebe iwu agwaghị ego na a na-akwụ ha o nwere onye na-ama ha edenyere onwe ha naba ịma na kịta mụ na gị na-ekwu ha na nhazi etu esi wee hazie ka a ga-esi wee tinye ego n'ịrụ ọrụ na-arụ anụ anyị nọ ya kịta bụ bọjetị na a na-akọwa ka anyị mata na ụmụ anụmanụ nọ na Aso Rock ebe onye isi ala bi dịka ụmụ nkịta na ịnyịnya ndị agha ji akpagharị ebe ahụ na otu nkịta na ihe a haziri aga na-eji wee na-enye ya ndị kwa ọnwa bụ 1,000 naira 30 nkịta ma nke ịnyịnya karịrị o wee bụrụ mmadụ na-arụ ọrụ ka a na-asị ka emee 1,000 naira 30 n'ọnwa ya bụ akwụkwọ mmadụ ka anyị were godi ya na-ekwetegodo kwụwa ndị ọrụ niile 10,000 naira 3 10,000 naira 3 a na-akwụ onye ọrụ ọ ga-eji wee nata wee nye nwunye ya na ụmụaka ya ndị wee kwụọ ụgwọ ụlọ wee kwụọ ụgwọ akwụkwọ wee mee ọta wee mee imo wee ji ụlọ ọgwụ ihe a ka eji enye nkịta nri ị na-aghọta o wee bụrụ ụdị echiche ndị ọchịchị anyị na-enwe o wee bụrụ ụdị ebumnobi ha na-enwe n'ebe ndị be anyị nọ mana kịta ọha nwa na-etinwe isi tụnyere onye a atinyere onye a sowe onye a eso na onye a ndị a niile ha na-etiwara isi na-anụrụ ọgụ a ụmụ ha niile ka mụ na gị na-ekwu ha ọtụtụ n'ime ha n'obodo oyibo eje akwụkwọ obodo ebe edoziri dị mma ma ọ bụ ụlọ mahadum ndị nwe ha bụ ndị ma ihe ekwe na-akụ ihe niile zuru oke mana nke bụ nke ndị nkịtị na nke onye ọbụla nke ndị igwe mmadụ etu o si wee dị ije ebe anwa onwere ọtọgbọrọ chakwa onwere dị ebe anwa wee na-asị kịta ọ na-adị na-ewute m ife onye na-asị na ya ga-eso onye a ị na-ajụ ya kedu ihe ị na-asịrị na ị ga-eso onye a ọ na-aka aja mbene ọ na-ewute m kịta a na-enye ndị mmadụ ohere ka ha were vootu wee chụpụ ndị ajọ mmadụ nọ n'ọkwa wee were ha atụmi tụnye n'ime ọhịa ha ewere vootu wee na-ere were vootu wee na-enye ndị mmadụ na-anara ha na-anara ha ego mana ịma na ọ dị ka na-amaja ha na ọ bụrụ na ha emeghị ihe ekwe na a ga-achụpụ ha n'ọrụ na ọ bụrụ na ha wetara akwụkwọ ikike ha ji abịa ya aka dịka akụkọ na-aga maka na ụfọdụ chọrọ ka ọrụ ebere nke ya ka na-ejigodo azụ ụmụ ya ka a ghara ịnapụ ya chụọ ya n'ọrụ ode ha akara akwụkwọ ikike ya na akara ụlọ akụ ya na akara ịmụ ihe dị iche iche na mmaja na-eme na ha mmaja na aghụghọ erika mana ndị be anyị orugo mgbe ha ga-alị ya obi ka obi zọdo ụkwụ na ana wee sị mba
na mmadụ si na ya na ma ọ bụ onye ebe mkpu onye eweta ihe aka ebe tie mkpu ka ụwa niile mara ihe ahụ ya na si na onye jụ chi ajụ na ihe adịrọ mma na anyị si na ihe adịrọ mma kedu ihe bụ na ama enye ndị ọrụ narị puku naira na-ama enye ndị ọrụ puku naira 30 3,000 kedu ihe ọ bụ ndị a na-asị na ha na-achị achị na-eme nke a na-eme kedu ọrụ ha na-arụ ha pụta n'ụtụtụ ha asa sọsọ ihe a na-emere ha bụ mmadụ iso ha ebe a na-eje mposi na ebe a na-asa arụ mere ya ha pụta ha banye ezigbo ụgbọala eburu ha gburu pipipi n'ụzọ na-aga chụọ onye ọbụla chụghaga erutekwa na ebe a na-arụ ọrụ kedu ihe a na-arụ were mkpịsị eji ede ihe na-asaịn wara ego na-aga emechaa etinyere onwe ihe kachacha wee na-asị na ndị na-arụ ọrụ ugbo kedu ihe a na-arụta n'ọrụ ugbo a na-arụ ma ya burugodu nye ha ihe dịka ụmụ kirikiri ego a na-enye eji wee na-akwado ndị ọrụ ugbo naanị asị ka anyị na-afụ ma ya burugodu si nye ha ihe na-agba ihe akọrọ n'ubi ume a na-akpọ fertilizer onwero a na-ekekwa ndị ahịa ego ugbu ahụ a na-eke ndị ahịa ego 10,000 naira ihe a ga-azụta onye aka anyị na-ekwu a na-aga n'ime ahịa na-ekegasị ego onye a na-aga na-eke ego agwakwara gị etu esi eke ya bụ ego abịa anara gị akara akwụkwọ eji atụ vootu na-akwa ewukwa onye kwuru nke ahụ ịmakwa na-ekwu ndị a na-eme ihe a na-ede aha ka e wee bụrụ abịa sị gị ka anyị mara ndị anyị nyere ego ụfọdụ na-abụ asị nọọ naira 10,000 ka a na-enye ha ewepụ 2,000 naira na ya nye ha 8 ọ bụrụ ori ka ọ bụ ị na-eje enye ndị mmadụ ego chizi kedu ka esi wee họpụta ndị a na-enye ego a kedu ndị ha bụ kedu ebe ha nọ ndị anyị na-enye ego a ọ bụ ndị ego a ga-abara n'uru dịka na ọ bụ ndị chọrọ ego a bụ na ha bụ ogbenye mgbegiri na ha bụ ogbenye ọnụ ntụ na inye ha 10,000 naira na ha ga-eji ya wee bido ọ bụrụ bugharịwa mmiri ọ bụrụ jee hụwa ọka ọ bụrụ wee rewe dịka mango na ihe ya na ya so na ọpapa n'akụkụ ụzọ onye ngwaahịa karịrị 100,000 naira 30 gbagoro ụba ije were ego nye ya ọ bụrụ ihe ọzọ ka ị na-achọ gịnị kpatara na ha emere ya na-abụrụ ugbu a ịtụnye aka bịara ọ dị ma ka nke ahụ na-aga ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu onye na-anụ ọnụ egwu abụ Amaechi Ugwuelu nke na-akọwa ihe na-emegbu anyị na-akọwa ya nke ukwuu ka ị ga-esi ghọta ya n'ụlọ ọla ya ebe a ọ bụ olu ya ka ị nụchara ọ dị ma nke a bụ nke mwute gbasara ihe niile na-eme a mmadụ abụọ ka a na-anụ na ha nwụrụ PE n'ebe ndị otu ndọrọ ndọrọ nke eji azịza mara jere ịchụ nta ka abịa bịara ha na ka ha ga-esi wee mee na ha bata n'ọchịchị n'obodo Sokoto ofu nwata nwaanyị ka ụgbọala kụrụ kụda onye nke ọzọ bụ obere nwata gbara afọ 15 nọ n'ebe ogbu ebe a daa kolopụ ka a na-eme ọ na-ana mmụọ ịbịacha ụfọdụ ajụọ na sị ụdị ihe na-eme ugbu a na-abụ ebe ọ bụla akụ kpụrụrụ m efu mmadụ ejupụta n'ebe a niile kedu ebe ndị a si abịa ọnụọgụ mmadụ one bụ ndị dere afa ga-abịa ya aka ọ bụ ka ndị mmadụ si jupụta n'ebe a ndị a niile o nwere ike ịbịa ya aka na oge ihe a ga-elu ebe ka ndị a niile na-esi ekpoju ebe a ọkwa eweriri ọnụọgụ ndị ga-abịa ya aka mana ha ga-apụta n'ịtụ ọnụ na ndị mmadụ bịara na ndị mmadụ jujere ebe a ọ ka ndị mmadụ si ju ka a ga-esi wee bịa ya aka Chizi ịma na ndị ndọrọ ndọrọ ọchịchị aghụghọ ha na mpụ ha erika ihe a na-eme bụ ka ị na-ene anya ka ịma nke a ịma nke ọzọ na mbụ bụ na ọ na-ewute m na ndị mmadụ nwụrụ mana ịma onwe ndị arụ esichaghị ike mana ha marọ na arụ esichaghị ike ha jee ebe ọtụtụ ndị mmadụ nọ ha mekute nwa ume ha ekoropụ daa ọ bụ na ịgbakwuo onye anwa n'oge o nwee ike ịnwụ nke a bụ mbọ nke ọzọ bụ na ebe ọtụtụ ndị mmadụ gbakọrọ etu a ndị mmadụ na-adị ha adaghị n'anya ọfụma ha adaghị anụkwa n'ihe ọfụma maka oke mkpọtụ na-adị mmadụ na-erugharị na-aga etu ebe ọbụla ụgbọala na-aga etu ọbụla o nwere ike nwa amadi ya nwata nwaanyị anyị nere anya ọfụma ọ gbakpụnyere ụgbọala ọ kụtuo ya ọ nwụọ ihe a bụ ihe nwere ike ime ebe ọ bụ na ụdị ha dị ka ya wee na-asị
tupu ije nwata gbara afọ 15 kedu ihe ọ na-eji achọ ebe a ọ ga-esobịa ya aka maka na ka mmadụ abịa ya ka ọ ga-eru afọ 18 ka mgbago na be ndị Hausa na mgbago ugwu ha na-apụtakwara ihe gbasatara ndọrọndọrọ ọfụma ha na-ebido na nwata ha na-ebido n'oge wee na-ama ọ dịrọ ka be anyị n'ebe a ha ma maka ya ọfụma ha na ọkwa ịma na a na-ebu ebubo na-asị na ndị erubeghị ogo na-abịanye aka na aja agbata akwụkwọ. A na-ebido n'oge akụziri ụmụ ha iweta ka a ga-esi ikike ọchịchị. Ihe mere ya bụ na ndị mmadụ enweghị aka ọrụ erika mkpagharị na-akpagharị erugharị ha erika. A na-ekwu dịka na obodo dịka Kano na ụmụ ntorobịa ụmụ nwoke ada arụ ọrụ ruru ebe nde 3 million na-enwe ihe a na-eme. Ụdị oge dị otu a dịka oge ndọrọndọrọ rute ọ bụrụ mgbe ọ na-amasị ha ka ha na-apụta wee na-egbu oge wee na-akpagharị na-achọkwa ma onwe ya ga-enweta. Ọzọ dịka ịbịa bụ na anyị na-anụ firifiri na ndị otu ndọrọndọrọ ọchịchị a ma oke ma ngwere ma ndị enu ma ndị ana ma ndị ukwu ma ndị nta na ha na-eje na-akwụ ụgwọ wee na-akpọta ndị mmadụ egobi ndị mmadụ ka ha na-abịa dịka etu a na-eme n'Enugu a ha ejechaa n'obodo dị Enugu nso wee kwụọ ụgwọ bụrụ ụgbọala dịka trela wee buru ha na-abịa. Dịka ije ebe anwa kịta ị ga-afụ ndị abụrụ ndị Igbo ị ga-afụ ndị abụrụ ndị Enugu mana o mechasị nọ ndị Enugu maka na ihe a na ị mana ị na-afụ n'anya ọ dịghị ka ndị a ọ bụ ndị na-eso ndị a mana ị ga-afụ onye na-achị achị ndị mmadụ na-akatọ na-asị na ọ dị eme ọfụma o ruo ebe ọ na-abịa ka okwu ejupụta ị ga na-ajụ onwe gị kedu ihe mere ọ bụrụ eziokwu. Ihe a nwechara ndị kpọtara ha na-enye ha ego imecha dịka ndị otu ndọrọndọrọ PDP ekwuola sị na ndị APC na ebe ọbụla onyeisi ala na-eje na ha na-eji ebe 5,500 ma ọ 10,000 nọ ihe ka ha na-akwụ onye ọbụla bịara ebe ahụ wee na-ekwusị ihe PDP na-ekwu na APC na-eme ha nwa na onwe ha na-emekwu ya maka na ndị APC na-ebukwa ha ebu na ha na-eji ego bekee akwụkwọ ụgwọ nke ha nwa na onwe ha na-emekwu ya na ndị PDP na-akwụkwọ ndị ụfọdụ wee na-asị na otu abụghị ezi. Ọ bụrụkwa na ihe niile ịfụrụ dị ka o si wee dị ọ bụrụkwa na ndị mmadụ na-erugharị na nke a bụ ka ha jee ka ha mara ma onwe ihe ha ga-enweta ka ha ma onwe ihe ha ga-enye ha. Gịnị ka a na-eji anụ ebe ahụ ha kwucha ha na-ekwu ihe ha mere ha na-eme ihe ha kwuru. Ọ bụrụ ka akọcha akụkọ ka onye ọbụla na maka na ka o wee dị ndị mmadụ ndị na-eso ndị erikakwa naanị mbụ onye esoro ọ bụrụkwa ihe ifo ka ọ bụrụkwa etu isi wee fịa ka o si wee dị. Ọ dị mma ugbu a iweghị ohere gị na onwe gị na-ege anyị itinye ọnụ nke gị Amaechi akọwala ya. Ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị na nkenke anyị kwuru maka otu onye isi ụlọ omebe iwu nke etiti bụ Bukola Saraki ji kwuo na onye isi ala aka na-achị Naịjirịa na ọ bụghịkwa ya nọ n'isi ihe na-eme na obi ụlọ ọchịchị nke Naịjirịa na ọ dị ka ewe ndị kpachiri ya na ihe niile a na-eme ebe a na ọ naghị anọ n'isi ya ọ bụ ya nọ n'isi ụmụ ihe niile ka esi eme ihe a na-eme ka esi achọ ọchịchị ebe a. Anyị gwakwuru na ọkammụta Obiageli Eze Kwesịrị ekwuola na ya anaghịkwa azụ ọkwa ịchị Naịjirịa na a chọrọ ịnọkọrịta chọọ otu ndị ga-eso ka mara ka a ga-esi wepụ ndị nọ ugbu a. Wee gwakwa ụnụ na ndị ọchịchị etiti edebụrụ na ndị omebe iwu etiti anyị akwụkwọ ka ha mee ya ka ọ bụrụ iwu ka akwụba ndị ọrụ bekee nke etiti 10,000 naira kwụba ndị ngalaba obodo anyị dị iche iche na Naịjirịa nakwa ndị were ọrụ nke ha ndị ọrụ nkịtị ndị ụlọ ọrụ nkịtị kwụọ ha 10,000 naira na ụmụere oge ndị otu ndọrọndọrọ eji azịza mara jere na obodo Sokoto wee na-ịchụ nta ka a ga-esi wee bịara ha ka a bịa tụnyere ha n'oge a ga-ahọ ọkwa mana ofu nwaanyị na ofu nwata gbara afọ 15 nwụrụ ebe a. Ugbu a oge eruo n'oge gịwa bụ onye na-ege ntị ga-eji so ya anyị
wee tinye ọnụ na ihe niile nke a na-ekwu n'ụbọchị nkịta. Nekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ọkwa nkịtị efu iteghete efu abụọ atọ otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu iteghete asaa otu efu efu na itoolu bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ka anyị were ya wee na-aga. Onye na-akpọ? Ekele m gị. Ọ dị mma ka ị mara na ya ewere na okwu gị. Biko ịkpọ anyị ịgbarata ekwurekwu gị wee tinye ọnụ mana ị ga-ebukwa ya na nkenke o. Onye na-akpọ? Onye na-akpọ? Emeka? Emeka ndị ka o si ada? Gaa n'ihu. Ọ zụkwara ebe ọ zụkwara n'Enugu nwanne ya. Nwanne ya ka o zụrụ. Gaa n'ihu. Amecha na-ekene gị. Nwanne m nwoke daalụ. Daalụ. Nwunye onye isi ala ekwugo ya na abụghị ya nwa bụ onye nọ n'isi etiti ihe niile a na-eme. Onye ọchịchị onye na-adịkwa ndị omebe iwu ekwukwa ya. Ndị na nwoke a ntụmahụnadị ya nso na-ekwu ya na-ekwusi ike na abụghị ya nwa nọ n'isi. Ịba na anyị nwa anọchaghị ebe ahụ onye nọ mmadụ nso na n'etiti ọnụ ya. Ilekwa anya otu ihe si eme ọ dị ka esi wepụ ọnụ ikpe ikpe otu a na-ewepụ ya n'ụlọ ikpe a gwara anyị na onye isi ala amaghị maka ya kama ọ maara ya n'abalị adịghị enyo were elele ya kama ọ dịrị ndị obodo anyị ka ha ma n'onwe ha marazie otu ha ga-esi wee wepụ ọchịchị dị ugbu a. Ndị ahụ na-atụ ihe na-eme eme ọ dị mma ka ewepụ ha maka atụnyekwara ọchịchị dị ugbu a ọ ndị agha adịghị atụ anya ka na-achịkwa obodo a. Ọ bụghị onye anụmanụ eguzobere onye ebe a na-ele anya mmekọ okenye maka anyị na-ekwu n'ọbụ ikpere onye kwesịrị maka mụ ekwubu ya sị n'ọbụ biko dododo ekewara ihe anyị ibe ya aka ihe anyị ji abịanye aka ekewara ya gị na nwanne anyị nwoke mmụọ harụ si baa n'ụlọ ekele dịrị Chineke n'ụlọ ya n'ihe kwuru mmụọ hara ka m na-arịọkwa ya mekwa otu ahụ onye nke a wee mee n'ihi na ha ọchịchị a na ndọrọ ndọrọ ọchịchị enweghị ha ga-achịta aja ma ọlị ka ọ bụrụ ndị nche anwụ na ndị a ga-azọpụ ya azọpụghị ya ga-azọ ya ka a mara ma ga-anapụta ha ọchịchị ya maka mmadụ ahụ tinyere anya n'obodo a tupu gọziere m unu. Daalụ Emeka, daalụ, ọ ga-adịrị gị ma Emeka, udo dịrị gị. Ọ dị ma nke a bụ Emeka si Ekwulọbịa, okwu n'uche nke ya. Kedu uche nke gị n'ihe niile a nke na-eme ka anyị were onye nke na-akpọ ugbu a? Onye na-akpọ? Ekele gị. Ọ dị mma. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ. Onye na-akpọ? Ọ dị mma, ọ dị ka nke a wee ka ọ si ada. Onye na-akpọ? Nde ka ị mere? Daalụ nne m. Ọ nwoke. Okay, daalụ nna m ukwu. Okwu ahụ ihe anyị na-alụ nwaanyị a na-alụ pụtara kwuo okwu bifọ Igbo kwenu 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 kwezuonu ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere ya asụsụ na omenala Igbo onye amakwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje Echefuna na ihe
ihe anyị na-eme ebe a bụ ịkwalite asụsụ na omenala Igbo wee jiri asụsụ Igbo wee na-asụ na-akọwa ihe na-eme n'obodo maka na izuka mma na nneji ya bụ ịkpọ anyị afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yere ị gaghị agwa ya ọgwa ma ọlị ụfọdụ ndị amaghị asụsụ Igbo mana nke na-agbakọ isi bụ n'ọtụtụ ndị n'ala Igbo dịka onye mụta nwa ya kụziere ya Igbo ya kụziere ya omenala ka ọ kpọba agwa ka ndị ịchọ ịsụ bekee chere ndị bekee oge ha ga-abịa gị na ha na-asụ ya mana ọnọkọ nke m bụ Igbo ka m na-asụ ya bụ ịchọ itinye ọnụ ịsụọ Igbo yele ihe wee kọwala anyị nke gị onye na-akpọ ekele gị nwanne biko gwa ya afa gị na-ebe isi akpọ ọ dị mma ọ dị ka ịnụchaghị ihe anyị na-ekwu anyị anaghị aza afa na-abụghị afọ Igbo n'ọnọkọ a ụfọdụ na-amụta nwa ụfọdụ ndị Igbo ha agaghị achọ isoro nwa ha mụrụ asụsụ Igbo ụfọdụ oge ihe a na-agbagwoju m anya anyị emeghị gbanụ Igbo ga-anwụnye anya anyị achọ ka Igbo nwụnye anya ya mere anyị ji asị gị sụọ asụsụ Igbo maka na Igbo dị ụtọ Igbo dị mma nke ukwuu onye na-akpọ ekele gị biko gwa ya afa gị na-ebe isi akpọ Emeka gaa n'iru Emeka biko ebe ka isi akpọ gaa n'iru ezigbo mmadụ ọtụtụ mmadụ kapa nkịtị onwere onye na-ajụsị biko onye isi ala kọwara anyị mụta bịa ka ọ chapụ onwe gị n'ihe gbasara ihe mana nkịta anyị niile maka nwachizi ma ndị nọ n'ebe onwere onye na-ekwute ya o nwere obodo a ga-ekwu okwu a ike kwe na Amerịka ike kwe na mba ofesi ike kwe na obodo a ga-ekwu okwu ọ bụla agbachicha nkịtị onye ka m na-ejite otu a mbodo mmadụ ofu onye pụtara oche gị na na-ekwuchikwa ya ike na onye abụrụ onye dị otu a ọ bụrụ onye dị otu a ịmakwana o nwere otu nwoke nke na-azọkwa n'ọnọdụ nke APC ekweghị ihe o kwuru onye mbụ Atiku Abubakar o kwuru sị na onye nwere ọbara Fulani unu na-akọkwu ya ewesikwa m abụmonye nzuzu abụmonye ara ije jepụtasị na m na-atụnye aka ebe kere m na-atụnyere aka onye ka m na-eji etukwu ndị be anyị onye ọbụla mepekere anya jụọ onwe ya ajụjụ si ihe anụwa na nsọ na anya ugbu taa ka m fụrụ a ga-ekwu mmadụ ụdị bụ onye ọbụla ka tukwuru na-ele n'anya onwere onye jụrụ sị naanị ya kpụchapụ onwe ibu na bunu gụnwa bichizi enwe mgbe e gburu mmadụ ka ọ na-akọcha onwe ya ọ na-akọcha onwe ya na bunu ọ dị mma achọ nka ntinyetụ obere ọnụ n'ahịa ma Emeka ka m chetara gị tupu amecha na onye isi ala ewe oge o jere obodo oyibo ọ nọrọ ebe a gwa ndị obodo oyibo wee kwụsị na ya bụ onye dị etu a na a na-asị na ya bụrụ onye isi ala na ya bụrụ cheru ọ dị mma Emeka ka ndị ọzọ tinye ọnụ daalụ ka nsa gị n'ihe ọ na-ekwu onye isi ala ekwugosi na ọnyanwa na ihe a na-ekwu na ọ bụrụ ọnyanwa na ọ bụrụ eziokwu nke a bụ ofu gị nwa na-asị mmadụ ya bịa mee nke a mee nke a ka igosi na ọ bụ gị ma ọ bụ na ọ bụrụ gị nwa ọ etu anyị nọ kịta mmadụ abịa sị gị na ọ bụrụzi gị nwa asị gị gosi na ọ gị nwa maka gịnị well asụgo m oyibo mana ka m gwa gị eziokwu chizi onye a kwuru okwu a kịta achọrọ m ikwu etu o si wee dị m n'obi uche onye adịrị ya njọ mana isi echedị m na onye ma ihe na ọ bụ na ọ dị gị ka na-awoli gị oke n'anya kịta ọ bụrụ na ka m weregodi ya ma okwu na onye a bụrụ onye isi ala kedu ị ga-eme ọkwanya pụọ n'anya ma ọ bụ onye isi ala ma ọ bụ onye isi ala ma ọ bụ onye eche na ọ bụ ma ọ bụrụ onye eche na ọ bụ kedu ị ga-eme ọkwanya pụọ ọkwa pụọ kịta ịpụta bịanye aka ịbịanyere onye a sị gị na onye a abụrụ onye ọ bụ
ma o nwee ndị ọzọ nọ wepụ na onye a sị na ọ bụrụ onye ọ bụ tinyere ya onye ndị ọzọ aka ka ha nọrọ ebe ahụ ị na-asị ndị be anyị kwesịrị ha kwesịrị were eze ha na-agụ were ere na-agụ eze ha were okwu ndị na-akpọ onye na-akpọ ekele gị biko gwa ya afọ gị na ebe isi akpọ oke afọ arụ ndị ka unu mere anyị dị mma ndị gaa n'iru oke afọ iri puku naira 3 Okafọ ebe ahụ nọ ya da-anụchakwa ihe na-ekwu daalụ anyị da-anụcha ihe na-ekwu ewutena gị ka anyị were ọzọ ka iwe ike kpọghachi ya azụ onye na-akpọ ọ dị nwata na nne ya biribiribiribiri igwe nwa okike gaa n'iru nna m ukwu ka eke unu mere ọ ga-adịrịrị gị mma anyị dị mma iwetala anyị ife ọgọ a na-anụcha nwaanyị anụcha anụkatakwa omegharị arụ gbam aga na nke ego ụgwọ ọlụ a ana m atụ ya ekebekwa na aka ọ bụla okwu maka na ndị nke obodo na ndị nke ọchịchị etiti otu ntụ ka anyị bụkwa na nwekwa ndị bụ ndị Ghana nwa ndị bụ ndị Cameroon ga-eme ya ka ọ bụla okwu kwado okwu akwụkwọ ndị a 10,000 naira ụka akwụkwọ ndị nke ọzọ 10,000 naira ịtọ maka nwa onye mere aka nke onye na-apụ iche okwu gbata nke onye isi ala eziokwu onye ọbụla maka na o nwere ife dị na nwa akpa nwere o ji ebe nwee igwe nwa okike ekwentị ọya ọnụ ka anyị were onye ọzọ ewutena gị onye na-akpọ ekele gị biko gwa ya afa gị na ebe isi akpọ udo dịrị gị onye ihe anwa akị gaa n'iru nwanyị ọma ọkammụta mere ihe ndị ọzọ dị n'ala Igbo na-atụ anya ịbịa meji ihe ka anyị mere dịkwa na onye sị na ọ gaghị eme ha na ihe anyị ebubo a na-ekwe onye na-achị obodo anyị ọghọ kịta ọ bụrụ na ọ ma ihe ahụ a na-ekwu na ọ bụ eziokwu dị ya ọ pụta bie n'aka ka edowe ya n'aka daalụ ana m anụ daalụ oge na-asịzi anyị kwarapụ ka anyị were onye ọzọ ka anyị wee na-agakwa anyị na-akpọ dịka akara ekwentị nke ọzọ enwena ka o si dị sofa ekwentị dịzi ugbu a onye na-akpọ onye dị epi onye na-akpọ ọdịma ofu ekwentị a onye na-akpọ ịgba anyị zanụ onye dị epi adị m ka onye na-akpọ
ekele gị nwanne gwa ya afa gị na-ebe isi akpọ abụchi udo dịrị gị o kwụsị okwu ike ka anyị nụ ihe na-ekwu abụchi ọdịmagbubiela Amechi na nchịkọta okwu maka oge asịgo anyị na nchịkọta okwu bụ ọ na-adị nka m gwa ndị a na-asị na ha ma atụziaka okwu onwe ebe ị na-eje ihe ị ga-eme bụ ị na-anya n'ụzọ mara nke ga-akara gị mfe mara nke ga-enye gị ihe ị na-achọ o nwere ike ọ bụrụ na ije ebe tere aka na-agụ gị ebe a tere aka mara mma ihe ọbụla dị ebe anwa mana ka ị ga-esi wee ruo ebe anwa ntaramahụhụ dị na ya erika o nwekwa ụdị ike ụta isi gị ka isitegodu ka ibidogodu na nke dị mfe na iruo ebe a ịnọtụ obere sikwa ebe a ị gasụtụkwa obere kwa ndị Igbo si na afọrọ ebe a ga-ebido aka ebido n'ikpere ịpụtasị afọrọ m etu mmadụ ga-esi wee sị na arụ na-aya gị iwe arụ a na-aya gị ekwere gị si na ime erizi ọgwụ ọnwụ ka ị na-achọ ị ga-eme bụ ka rie ọgwụ ga-ana gị ya n'agbanyeghị na ọgwụ a na-enu inu n'ọnụ irie ya ka iwee nweta onwe gị onye na-asị na ya ma eje tụzi aka ime ebupụ ihe ajụ ihe batara n'ụlọ gị gịnị ya nọrọ anyị uche ka a na-anọ na ijiri eji uche ndị be anyị si na-eji uche akụ ọkpa ma ọkpa ji uche epu afọ ọkwa m ụdị ihe dị emere ndị mmadụ ihe a eme ịkpọta na onye dị ka gị na onwe ike ịkpanwu nkata ebe e bụrụ isi na onye nke ọzọ gị na gị na ha enweghị ike ịkpanwu nkata ị chọọ na onye ebe na-asị onye gị na-aga akpanwu nkata mara ka a ga-esi hazie obodo na mmadụ sịrị na mmadụ abụrụ onye ọ bụ onye a sịrị gị onye niile mmadụ gwara gị ka ị ga-ewe ime eji uche gị ọkwa ndị Igbo sị na dibịa gbachara gị afa ịgba nke gị onye niile mmadụ kwuru gị ma ndị na-eje ụka ma ndị na-eme nke ma ndị na-eme nke ọzọ dibịa gbachara gị afa ekwucha ma onye nkụzi ụka ma onye ka okwucha ka ihe nwa na-akpụ ya ọgbasacha ozi ọma ị na-eche ihe o kwuru mara ihe ga-eme mara ihe ime eme ihe na-ekwu bụ biko mbọchị a ga-atụ akwụkwọ vootu a onye ọbụla pụta n'igwe o nwerekwa onye ga-emeri anyị o nwere onye ga-emeri gị ya ọ bụrụ na onye na-ejere gị na nke ọbụla ọ na-eje adịghị mma ebe ọbụla pụta kwuo uche gị anyị nọ n'ọchịchị onye kwuo uche ya afọrọkwa m etu ị ga-esi wee chere aka gị chikwasị n'ume etu ọ ga-esi wee nye gị nri afọrọkwa m etu ọ ga-esi wee butere gị mgbanwe n'ọnọdụ ọkwa ya ka m na-ekwu onye mara asụ ọ sụọ n'ikwe onye amaghị asụ sụọ n'ala ma isubiri ọkpa na ị na-asụ ọkwagwa ka ọ dị n'aka ọ bụ olu Amechi Ugwuele nke na-akọwa ihe na-eme n'obodo na ụlọ ọrụ anyị ebe a ka ị nụchara onu ya ugbu a ogwu anaghị ya onye mara asụ ịsụọ n'odo ma gị amaghị asụ ị chọọ n'ebe m dị mma sụọ ya maka na ịsụọ ya n'ụkwụ gị imelụ ahụ ya bụ ka anyị jiri echiche mee ihe mara ihe udo maka na ihe udo mara mma makwa na ihe iwu kwuru jiri uche wee na-eme ihe maka na ọ na-abụ ihe na-eme eji nwayọ na akụ na uche wee na-aga esi na ịchọọzi ime nke ọzọ na ịchọrọ ịnọ ebe ị nọ ewekwa ka ọ dị ihe anyị na-achọ bụ ka onye ọbụla jiri fie ise n'anya mara ihe ekwesịrị ime iwere akwụkwọ ikike gị ịmara onye dị gị mma ga-emere gị ihe obodo na-achọ ma ihe ekwe na-akụ ga-ege gị ntị n'olu ụdị ya dị otu a ije họpụta ya ịbịanyere ya atụla ọmala atụla ofekofe isi ya n'ọfịa ekelela gị Amechi Ugwuele ọ ga-adịrịrị gị na mma nwanne m ọ dị mma otu ọwa ka m si ekene Tobel Tochukwu ka o si ebube ihe niile ụwa niile wee na-afụ ihe anyị na-eme ebe a ya bụ ije na YouTube ugbu a ị ga-afụ na anyị nọ ebe a ọkwa Kpakpando TV iru ebe a ga-esonye ka i wee na-afụ ihe niile nke a na-eme ọnụrụ ube nwanne agba n'ọsọ ifo ihe ọbụla nke ndị Igbo na-eme bụ nke ọma jee so ebe atụ ya lụọ maka ala anyị wee dị mma ka Naịjirịa dị mma ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ ọ ga-adịrịrị ndị Igbo mma abụ m Chizzy Ani ana m asị udo dịrị ndị Igbo